UGWUMBA. Ụtụtụ ọma ụmụ Igbo na-eje eme ọnụ. Nwoke na ụmụ nwaanyị ekene m ọnụ. Ụmụaka ekene m ọnụ. Aha mbụ Chidera Epetike ndị Igbo. Ebunu wee bịa n'otu ụbọchị tata. N'ime obi eziokwu nke si n'UGWUMBA TV wee bịa. Ibe nchọ adres dị bụ Yahoo. Na-atụ igwe aghọrọkwa, olu dị na-atụ igwe aghọrọkwa. Nke ụmụaka anyị niile na-ba n'ime ya. Ụmụaka Igbo wụba n'ime atụ igwe aghọrọkwa. Ụfọdụ na-akpa Yahoo, ụfọdụ na-akpa Yahoo Plus. O nwere so many names. Ụfọdụ zoo ya n'isi na ọ na-eme forest, na ọ na-eme so many things. Ụmụaka genu ntị very well. Efere ihe ọ na-eme, mgbe anyị na-eto, a na-akpọ ya wayo. Ndị ebidoro ọfụma na saịdị Aba ma saịdị ego onye ọcha mee so many things na-atụ igwe na-aghọrọkwa maka ngwa nke bụ eziokwu. Efere ego Yahoo mmadụ ka ị napụ damon na ọ bụrụ nke egbute na wayo, mmadụ ka ị napụrụ ya ya na famili ya na-ebe akpa alịrị na onye egbuo ha na ọ mandịrị gị mma. Ị na-efe ego na-eri ego, nne gị na nna gị na-akụrụ gị aka. But ka ngwa na eziokwu, there's always a price tag ihe ọbụla na-eme ma. Ifuru ihe na-eri ego ahụ mana ihe kpatara n'ụzọ jọrọ njọ maka ụmụ ihe ndị anyị na-asị asị gị kpaa ego n'ụzọ kwụ ọtọ. Jennifer mara ife amana ihe ọjọọ dị mgbe mbụ wee luo kịta. Ebe na Yahoo, ụfọdụ baa na Yahoo Plus, baa na so many things onu zoro ya igbuo mmadụ and sometimes eje dibịa sị gị te mmadụ ka e wee gwọọ ọgwụ ego. Ka ngwa ụnụ nke bụ eziokwu, ọgwụ ego works na biznes ị na-eme. Hapụ ọma na-akọrọ gị ihe nwe dịba bụ ihe gwara gị bụ ọgwara gị nwee ile ọma, ọgwọrụ gị customers na-epatronize gị mana o nwere ihe na-alụ. Ọ bụ na ịbụ bricklayer, o nwere ike si from ịkpụ block bricklaying bido bụrụ contractor mana ị na-nwere ọrụ aka. Ịbụla trader ịkpọba ile ọ bụ na ihe na-ele bụ moi chini na-akpọ gị na Abuja ka ị supply ya trailer. It's not possible. Dibịa ada agwọ nke ahụ, dibịa na-agwọ ya ọma nọ n'ime ọfịa tee nzu iri ofu akwa ihe out. Ifu dibịa ndị nke a bi n'ezigbo ụlọ na-agba nnukwu moto, ifu na dibịa wayo onwe ife ha na achị mana ezigbo dibịa bụ na na-agwọ ọgbọtara ụmụ ya kpọpịa n'ime ọhịa ebe ọ nọ. Gee ntị ka nkọwarị gị, Yahoo abụrụ biznes ka ọ bụ. Nyekọ ihe na-eji na-ezuzu ya na after so many years eti gị n'ohi ma eti gị na ntọrị mmadụ because enwezi option. Nekwe onye ka nkọwarị gị, onye tọrọ nwa ya ike igbuo ya nwere ike ụtọ gị na-arụsị ịma nọ na-eme exist. Bete na-echere gị arụsị nwere ike chere gị 5 years ego ga-agwụ ọ bịa gide na kpochapụ famili ahụ ma famili gị ma nke na gbasara gị. Ana o nwere onye isi kara aka ihe eje bupụ ọbara ihe niile na-eme akpụrụ isi n'ala ihe ya gwapụta gị chọọ na aka ọrụ ife esiri ike mana aka ọrụ eme gị na-eriju afọ. Aka ọrụ eme gị chukwuche ịgọzi akara aka gị. Ụfọdụ ndị na-agwa ọgwa sị ka asa akara aka gị, chukwuche ịgọzi gị chọọ ịda akara aka gị ihe ọbụla ị na-eme ọ na-aga ị na-aga n'iru. Yahoo doesn't pay. Yahoo ị na-afụ doesn't pay. Ụfọdụ n'ime ụlọ nwere ike obelivo na ego mbute ọ bụ kama ọjọọ nọ ndị ntọrị mmadụ. Ị nwere ike na-atọrọ ndị mmadụ pakeji ebere were ma onye ya mmanụ. O ncheta history o mere one guy na-akpọ Evans onye Nnewi. Ọ dị very intelligent, articulate. In fact, abịa na crime, that guy kwesịrị ede novel about him. Ọ organize onwe very well. Family ya nọ nso. Ịma mfe ya n'ihu ọrụ ebe ọ na-ekwu amụghị mara onye abụọ ga. Ọ dị well structured. Mana what it takes after some time. Kama adamụ ọmụ ajụtụgharịa. Ọkwa nọ n'ibe kịta. Ihe na-ekpe ọ ya anwụ ebe ahụ anyị egbu ya anyị wepụta ya. Somebody as intelligent as Evans
nọ n'ime ka ezi maka ngị nwa bụ onuku. Yes, asị m n'Igbo onuku. Ịghọta ihe kwuru n'Igbo onuku. A kpọrọ gị ịba Yahoo, ị na-akpọ Yahoo. Ije keta ego. Say na first of all, jikọrọ ihe wegara anyị cheki ihe na-esara ha pịtara ego ahụ ka ị mara ihe ha pịrị. Ụfọdụ ha agbaghị esi na ogo maybe Mercedes. Ribezi ego na hotel, ribe ego na ụmụ nwaanyị. Most of ego nọ na-eru na ụmụ nwaanyị bụ ụmụ nwaanyị ka o ji eje aja. Nke a bụ ndị ụmụ nwaanyị anyị gịnụ ntị. Ọ kwefu ndị Yahoo gị na ha na-ayị. Onye ọbụla ịfụ nọ na-eme Yahoo gị na na-ayị. Ka nkọlụ na ihe o yiri. Ọ dị ka onye na-azụ ọkụkọ. Ị na-azụ ọkụkọ, onye na-azụ ọkụkọ bata bute nri. Ụmụ ọkụkọ aja gburu gịrịgịrịgịrị onye ha na-enwe aṅụrị na ọgụ ha like fa nọ na-efidi ha ha ebu ibu feed fada n'ife. Ha nwoke a like afa. Mana ime onye na-azụ ọkụkọ ihe ọ na-azụ ha bụ for a season. Oge Easter ka egburie ha were ha gba Easter. Christmas egburie ha wee ha gba Christmas. Iri ji egburie ha wee rie ji. Ọha azụ ha ka anyị na ha na-ala ha na-ese mbe. The same thing, onye Yahoo na-ayị gị, onye na-ayị. Ego onye ọ na-enye gị abụrụ because na-enwaka ma n'ụlọ ike gị. Ego ọ na-enye gị bụ ka ị wee dị eligible, bụrụ an acceptable sacrifice. Read my lips. Ihe ọ na-enye gị bụ ọ na-enye gị love ya. Chance ọ bụ na-enwe gị chee ịchụ aja ka emega set. Ịpụrụ jụọ onwe gị, gịnị ka ị na-emeri ya? Gịnị ka ị na-emeri nwoke o ya enye gị ụdị ego a na-emeghị ihe nọ na-emerụ gị? Ihe ọ bụla ị chọrọ merụ gị ọ ka obi gị nabata ya. E were gote ụtụ nke a gafee achọkwa onye ọzọ. O nwere ike ibiri bụ doesn't matter nọ na-enye m ego. Nne ịmụrụ nọ na-esikwa bụtọn gị, ịmụrụ nọ next month. Onye ahụ na-enye gị nri ma ihe o ji ga-eme ọ bụ ihe na-eprefer, not love. O nwere ụmụnne, o nwere ka ọ dị enye ụmụnne ya because ọ maghị izu ụmụnne ya for sacrifice. Sometimes ụmụnne nwere na-efi na ịkọpọ ego nne m na-enweghị na ọ enye ha. Reason bụ that na ọ chọrọ ka unu dị too attached to him. Maka ọ ma na ndị mmụọ chọba onye ha ewe na onye ewe onye fụrụ ya n'anya. Ụmụ nwaanyị, ụmụ agbọghọ zenu ndị Yahoo. Ụmụ okorobịa pụọ na Yahoo. Ndị nne na ndị nna nke ndị nna dị ofe mgbupụ because no very minute of them bụ ndị isi adịghị mma. Mana ndị nne ịma na nwa gị na-ezu ohi izobia ịmara na-eme Yahoo ikpuchie ya ụfọdụ sef na-akpọrọ ụmụ ha jekpoje ha na ebe a na-azụ ndị na-apị bọtịn. Jiri nke ọ na-apị ọ bọtịn nna gị ochie ka nke ndị nne gị na-apịta. Ọ bụrụ na ijego na ego ndọcha ka na-apịta ichere ndọcha ahụ na obi dị mma na ego efu. Ana ka mkwụ na ndị atụnye ụlọ mụhụ ebe na-akọrọ ụlọ si na o jipụta onye chewe nye 100 million ọzọ possible. Ego ọbụla si America or Europe wepụ before move more than $10,000 FBI trace the money. Of everything in Africa, Nigeria, 5,000 no time bata Nigeria. US opening bankers draw. I man limit to 5,000 from Obodo Igbo, from America to Nigeria, or from Europe to Nigeria. We are not despised because I do over despise because I'm not fraud why I'm win. I call here GM. You will kiss about send you. When the massive but it's from Nigeria. He blew $1 million, blew $10 million, blew America. I'm a very good better. But it is America where did they more than $10,000 of money laundry? What are the mass? Or blew money laundry and end up going for it. That's standard in Dodger. So, Omoge, you're not going to have a Yahoo. And I quack, I'm not going to tremble on a bomb for not going to Nazuna. Can go. Oh, we can let's sacrifice a bronze one. Oh, we call like Tago. But I'll bring away the Tamil who you were trying. Oh, Chion, if it's in your ego, if the who you were trying. Didn't when I encourage no one in her job. Maka nwere ike ege nwe biri bona ndo agba na no chekọ nye were otu aja if wo ụmụ ụkwan nye ụmụnne
I use Anthony. Anthony Quiver, I go the census. And Mr. Generation, I'm a chair. I tell you, Kumaka, here my afterlife, because I'm sure no number did afterlife, the wine, but I'm sure that now I answerable to afterlife. No, I've been on Petro when I signed up now. Actually, will be I could see him putting 9. Oh, my boy, yet all. Igbo is an iPhone. I can actually go iPhone 16, and you go iPhone in the phone on 1 million naira. Guinea King a million for iPhone 1 million naira. It's an honor of Carnaya. Naturally, you see Gallon a go no pieces, get empty. A web wig 800,000 is city empty. Can't you look for a walk? Oh, my Jacka Atego. The watch Hannah did simple. Hannah organized. If you want to say here, so, but not people like you, Choro, or Chabut, very soon, first day on social media. I said justice for you later. I want justice for you because it's IGBOMOVIES. Fathers, Nina Muganya, Marihu Muganema. Imagine what easy. Imagine for an arrow. I thought said the Magibumutata. Chofia. Oh, seek it so no. Call by I read you have known the Mary no my own near faith. Because like it or not, as in about Hania, that thing a day established in that family. Omaka, like I'm going on Yaku, Abroulu, Ogwego, Abroulu, Wakagoto, arena in a haste, Ijokumo. Equal Museum this last period. I don't know if you're preaching, the son of Satan, Matthew, or Genesis, more look, or drop possible. Here I won't be reality. I can't put them on. I can't watch it in Jidera, if it's Ndigbo. UGWUMBATV. IGBOMOVIES, Obiezoku. Nase, Agazio.